anụmanụ nwanne anyị nwoke bịara obodo Sauti wee na n'ikpu nwaanyị obodo chiri ụmụ ịtọ wee bịapụtie o wee mụọ nke wee join ya na-azụ nwa onye ọzọ na-azụkwa nwa nke ọ mụrụ chezie na ọ ya eme investment na Naịjirịa ekwa o nwere moto o ji azụ atụke na o ji ahọzụ na street so ọ na-ekwoghari na-azụ atụke na-azụ anabaghari botu nke na nke mmadụ chezo na ọ ya akọ mkpụrụ ọ bụgodo anyara ka ọ kọgodo na Naịjirịa nke si Adam Echiama uche bụ na ọ na-azụ ọgwụ na-azụsi ọgwụ ike ekwa ekelie ya were lọya pụtakwa ekelie ya werekwa lọya pụtakwa ekwa ị mara na obodo Sauti na-echenji ka weda omume ndị obodo na-echenji ka weda ma ndị ọchịchị fao ma ndị isi ma ndị uwe ojii fa niile na-echenji ife mere taa enwere ike ime echi nke mere echi enwere ike ime nwanne echi anụmanụ eke wee lie ya ofilo akwa mbara na ozugbo nwere ụlọ ya dapụtakwa o wee basịa akwa mbara na ozugbo nwere ụlọ ya dapụta ekwa anụmanụ wee banye n'ime o wee bụzie na taịm ọ baa n'ime bụ oge emegoro alenji ndị agha ebuna na Naịjirịa ewee buru anụmanụ even fonu ojiro buru anụmanụ ịmakwu na ejire fonu aba n'ime sel unu dị aware ewee buru anụmanụ empty pocket with bọsas iyi nọ na nga si otu o wee senaya na Naịjirịa with bọsas iyi nọrọ na nga enwere ike emezi ebere chizie ya akwa gị iri wee si otu a dọlia like this seli otu a senaya na Naịjirịa otu a ka o si wee fụ Naija without cent anụmanụ wee nwee right wee na-ayọ another brother year na ya si ya biko nya send godi obugodu 5,000 naira nya send elie nya send godi 5,000 naira kịtị kparachakwa ya anya na 5,000 naira sendere ma mgbe ị na-ebe na use brain yi okwu ebunago with empty pocket kedu ebe moto idis ibola aka na kwọcha aka tiele ọkụkọ aka wee naba ị na ebe a na-asụ nwa naba yali ọbọdụ nke bụ ọbara ma nke bụ ọbara ma nke na-abụrụ ọbara ị na-azụ fa na-ego moto iji azụ atụke na-eme investment ute akwụkwọ nwaanyị obodo ebuna na enu ya akpọ nwunye si anya ya lekọda tinye ya a sị na ọ kpọrọ ya na ọ naghị epik igwe ndị mmadụ bịakwute dige gbafere gbago obodo ọzọ ịghọtago iwe bịazịa na-ayọ onye n'obodo a na-eyusu brain ye na onye yusu brain ye ị na-ayọ 5,000 naira chezozie na mgbe ị nọ ebe a na ị kwesịrị iyuzukwu brain ya ọsọ kụọ mkpụrụ na Naịjirịa kịta ị na-ayọ ordinary 5,000 common 5,000 naira nkịtị ka ị na-ayọ ka esendeli kịtị kparachakwa ya anya ebe a ọkwife onye ị na-ayọ ya sendeli ya ga mma gwa ya sendịrị ya anything because isi ya da alụ ọrụ anụmanụ